Igbo bụ Igbo ya maala unu mma anyị ka nọkwa na Onowu Igbo Media aka m nwanne unu Onowu Igbo eze ụmụ iyo orimiri dọla onye mụ na ya nọ today maka anyị bịa ka anyị wetala unu ife malụ mma nne ọ ga-amasị m ọ bụrụ na ị ga-ege ntị inye anyị ntị gị ka ị wee nwee ike wee malụ ka isi azọnye ma aka nri ma ọ n'aka ebe onye mụ na ya nọ taa bụ Chief Emmanuel Ogudu onye bụ CEO AA Imaco Group agụbata nke mbụ n'ala Igbo o wee bụ na agụbata na-ebata agụbata biko achọ ka ikenelu m ọ ga-abalị ọbụ Igbo ekene m unu ọ ya dịrị anyị mma ise ọ ya dịrị unu mma na Nkwọ ise dịrị unu mma na Eke ise dịrị unu mma na Afọ ise dịrị unu mma na Orie ise egbo n'aka nri epụta egbo n'aka egbe epụta ekwukwu ife ọma otu a ka ọ dị anya na-eje eje na-abata ụkwụ anya bụ unu ya bụrụ unu tiri aka bụ ife ọma ọ ya na-aga ise ya ihe eji mara ndị Igbo bụ ife ọma anya na-etiri aka n'ife ọjọọ otu a ka ọ dị ọchọ mma ga-afụ mma onye chọrọ njọ njọ ka ọ ga-afụ ma n'isi ya ka o ji egwu o wee bụrụ na dịka anyị nọ n'ụbọchị taa aga m alaik ka ịmako n'onwe ya ka onye gasị anyị ideas ịma na onye bụ nwata ụzọ sibe ite na-ebu ụzọ enwe mkpọmkpọ arịa and ife ihe o ji masị m na ọ ga-ana ebe a taa bụ as a youth ọ bụ ị na anyị ga-ama na a very young man enwere a lot of guys n'ala Igbo bụkwa youth young people ndị bụ na today famọrọ ebe fa na-aga na-agbago agbụgo na-agbatu agbatu so anyị ga-like I know from him some of ihe anyị na-efesi gasị bụ challenges today ha nwa bụ ndị galụ through that gafee anya wee ruo ebe fa nọ today ịgbe ife megide wee register company TIA Limited na ọ bụrụkwanụ ije nwoke ọ bụrụ si na stew gota so nwanne m anyị maalụ na Nigeria kịta jupụtara na challenges especially on the part of young ones many guys jere akwụkwọ gụba akwụkwọ gụsịa pụta today na-akpagharị fafụrụ ọrụ adịrọ onye ọbụla maalụ na ọrụ adịrọ mana ọ gaghị stọpụ ndị mmadụ ịgụ akwụkwọ o wee bụ na etu o si wee dị na ọtụtụ ndị mmadụ na ife a na-ege bụ kedu ife a ga-eme ka mmadụ wee kwụnye onwe ya n'ọkụ kedu ife mmadụ ga-eme ka ọ na-erigodo 3 square mil enweghịsị ka m jụọ gị a ga-asịzi maka na ihe dị na ama agụzi akwụkwọ biko ịmalụkana ife bụ uche ka egwu anyị na ya bụ ije etu o si wee gbatakwụrụ na Nigeria na ụmụ Igbo ekene m unu nwanne alụ n'Owu Igbo ụmụ Igbo ndị be anyị eji mara ndị be anyị bụ ịgba mbọ anyị na-agba mbọ ndị Igbo na-agbasi mbọ ike yes meta ọrịa adịzị ka meba dịka onye gụchazi akwụkwọ ka akwụkwọ gụrụ ọna o nwere isi na obete skuul a maka akwụkwọ dị important akwụkwọ dị mkpa ịghọtara akwụkwọ dị mkpa so hapụta na asị gị skuul ides ka ma ị ga-afụkwa na mmiri bilionia abụ agachakwa enwecha nwa ekwu ego anachi ya azụgakwa dịka ịfụ na skuul dị important but challenges a na-enwe na ị na-aga skuul ịghọtago ogbe na-aga skuul ị na-amụ ọrụ ịchọ ofe ọrụ ya na-amụ ịghọtago mgbe anyị na-aga skuul hapụ ịbụ ịpụta na skuul ịkwụgharị na-anyị ga-afụ nwe ndị gachago skuulu nwere ha afọ chọta ha arụtụbeghị ọrụ oyibo tidịcha n'ụwa nwụọ na ife agụ nwe ọbụkwa na resọt fadị mma yatọ na ọka Naịjirịa si wee kwụrụ so unu yidiri ihe na-aga skuul ịchọ ofe ọrụ ya na-amụ yatago nwe ọrụ aka ọ ya bụ ịpụtakwa ha na ebe a itinye isi ọkwa ya bụ ife anụnwa si ọkwa gwara ụmụ ya si na-ata akpụ fa na-atakwa mgbọrọgwụ ka ọ ga-abụ onye nwe akpụ buru akpụ ya ka fa fesie mgbọrọgwụ nye ka ọ ya bụ ị na-aga akwụkwọ ị na-amụ ọrụ ka ọ ga-abụ ịpụta ma ọ bụrụ na ịfụrụ ọrụ iwelu nke ị mụrụ amụ wee ghọrọ ada so ndị mgbe a that period ahụ ị ga na-aga na-amụ ọrụ ịghọtago enwere chansị ụfọdụ na chansị ama ndị because ma combine nwe ya together but onwe mgbe a na-enwebe obere holidays were enwe ebe na-efisi onwe gị so ya bụ ịpụta onye ya afịa ga-alụ like mmadụ ịda amụchalụ mekaniki maọkwanụ fọnichọ ịkpụ isi mba ya bụ gị ma POP electrician understand o nwere many work ị ya amụ na-abịapụ ịmara ife ị na-eme ị ga-enwe ego ọ bụ iwu na skuul abụọ na legal skuul ị ga-enwe ego
mgbe ọ bụrụ iwu. Understand? So ọ ndị anyị na ga school ga school and ya ga-eje ebe ya ga-apụzi ife a mba school abụrụ guarantee na ya akpata ego ya tabe school eme ga mala ife. Understand? Igwe ife kwesịrị school ga-eme gị sef idibo nwe nkwuwo you can speak understand so igwe ọfụma enwere ọtụtụ people na-agacha ọkwa school ọbịa ha na school igwe ọfụma nwere ndị bụ sọ secondary school ha na-aga ka ndị ga-university asụọ igbo ya tago now so ifu na school important but only the go na aga school nwe fi na-eme now like all the ka mgbe I lose business somewhere. You go? Yes. If you build way up, because of now engineer can book. Yeah. Which no bona you were all work. I want to make one shock. On the man one land man. Oh, my uncle and I happen up at Alam village. You work. Hey. But with all aka and the more a peak back and the money lose close to 1 billion naira. Other one ever. Ya ta go ma o difa wa bo me mmadu onya ha na ụfọdụ ya amaghị na lagoon but bi tara nwere ọrụ aka ifuru ọrụ aka mmadu bụ ihe ego ọ dị mefi na eme ya agafe ya abatara ego. Yes, ọ dị mma. So anyị afụghị na dịka ọ na-akọwa ọrụ aka amalụ mma ị na-agụ akwụkwọ ị na-amụ ọrụ maka na enwere ebe ọ bụ guarantee na onye gụrụ akwụkwọ ga-abata ego ana ọ bara uru na nwoke ya abata ego. Now, enweghị ego a na enweghị aka ọrụ melụ a lot of men ji wee bụ na fa nọgide wee lue to the age of 38, 39, 40 ma fa nwere ife ji aka ọnụbeghị nwaanyị onweghị ofu mkpụrụ anị onwere any property onweghị o ji aka. Ọ ga-eme nwoke na ị na-akasị nka anwa i wee ka bido wee kwuba okwu nwaanyị which na ụgbọ na-agbazili ma anụ na n'oge ana ịma na ife merụ nwoke bụ ka ị chọọ somebody reproduce onye nwere ike iteki ọnọchie mana ọ bụrụ na ọ bịara n'oge ọ dịzie ka nke a nna anyị ukwu Abraham jiri mụ na 99 ana ịma na onyinye ya nyere mmadụ n'agadi o nwere enjoyment ka ife ya agwakena ụmụ nwoke concerning that ọ ya ama mma nwoke chụọ ego ma ọ bụrụ na ọ fụrụ ego nya nụrụ nwaanyị ka ọ ya nwee ndidi mgbe o ji wee chụta anya ya ego ọ ya dịkwanụ isi yatago nkwe fast gị na ngozi dị n'elu nwaanyị. Okay. Yatago maka chukwu mere ka ịnụ nwaanyị amago na ụlọ dị pụa you go responsibility so ọ ya na provide and boy provide ka mabụdị ya na-agba mbọ. Yatago so na ịnụ nwaanyị agwara ego ekwe ha abịa nwanne m jee nọ nwaanyị oge ka ịnụta ezigbo nwaanyị onye aka ụzọ maka mgbe m nwanụkwụ nwaanyị maka nkwe sori dụkwu ya share kana idea with us onye gagoro through that maka o nwere ndị bụ na taa ọ na-agụ ha agụ ịnụ nwaanyị mana egwu na-atụ ha mgbe nụ nwaanyị tins wee ka o si wee dị yatago ọ bụghị na mebiri onye ahụ erute n'oge ọ gafebe na nwaanyị si ka o mee ya I sold my properties yatago were nụọ nwaanyị yatago were ya nụọ nwaanyị legodo ego ka efu ebe were were ụgwọ isi nwaanyị wee gbogodo mkpa wee gboo mkpa nke afọ abụọ onwe mgbe nụ nwaanyị ọfụrụ efu ụda akwụkwọ anyị na-ata mụ na ma wife anyị nwere ike aje na restaurant yatago anyị go nne anyị setịrị anyị extra soup extra soup anyị n'ahịa na eburu ofe na nke wezi ya wee ta ije otekwa apụ were ya in the morning akalaka alele agbaghị gị ije nwoke abụrụ bebi gị tinye ọda ije nwoke adịghị isi chụwa na-eme ife ya ọla ya nweta onye nke gị fụnọ ya unu ya agafa onye mere gị understand o nwere point o nwere ife ikwu kịta bifo ọgbapụ m n'uche isi nweta onye nke gị ọkwa onye ga-eme gị understand maka onwe onye ga-abụ ọ bụrụ ka ịnụta ọ na-eme expect ka iduri ya na-eje na 5 star na-ejegasị na ife amaghị m ma ọ bụ aka nwoke ji wee solu nwaanyị na kọọsụ maka ọ bụghị nwaanyị ọbụla ga-enwenwu ndidi gị na ya wee na-abụ ogbenye ahụ wee ruo mgbe Chineke ya eme amara. So dịka ị nwere that experience isi na unu jee oge ahụ unu lisigodo nri unu egurokwu extra soup unu wee nwee ike wee manage onwe unu mana nwaanyị ahụ ghọtara onye ka o ju kpọtabata ụmụ nwaanyị na-aghọtara ịma sometimes ụmụ nwaanyị kịta ebele m chọkwara ụmụ nwaanyị onwe ndị ga-abụ ha na nwoke atacha nwoke afụfụ nwoke fụ ego ọlakpọ ha onye mezi ụmụ nwaanyị si gị
na ya na-achọzikwa na onye digoro oke ka ha na nọchọ iso ta afụfụ achọ ichekọta afụfụ a na nwere ike solu taba afụ a dọkọta afụfụ disappoint ya ịghọtago anaghị ewuta n'obi agbawa obi ọ na-agbawa obi mana obi etiwe na nke egwepịa Chineke adịdị anya so ụmụ nwoke mistake ụmụ nwoke na-eme bụ ya bụ igosi nwaanyị na ife dị ịghọtago nwaanyị mara akpaga elu ha ebe a aka mma na nwaanyị mere understand mara ka akpagara ọ bụrụ ị chọrọ ị na-anụ ihe onye a na-aha ya bụ enyi nwaanyị ya atasịrị atachalụ ịghọtago ihe emepe ya ụgwọ fụta ihe ha ọfụrụ gị eju efisi ịghọta bụrụ onye me gị na ya ebi ịghọta n'ụlọ mee ka ọ marụ na ka akpagara n'ọnọhụkwa na-ekwu onye nwere ekwe ka ife gị si adị understand ya ka ọ bụta na ọ mego understand were n'oge gabala onwe ya yes na ọ na-eme expect na ife a na ị nwere bilion na akaụntụ ma ego na akaụntụ ga-erugo 10,000 ịghọtago ime ụfọdụ sef na-adị jee boloro moto ọnwa my friend boloro moto ịghọtago na-eje na nke dị na-eje na nke papa ya at the time o boro moto mgbe ọ chọzụ ndị be ewe maka moto afọ dịka anyị na-eji anọ nabata ya chege that time ndị dịka na ihe ọ na-agba mgbe ahụ bụ mgbe friends apụtara ọfụrụ so nwe nwa ga ya batara from obodo oyibo pụba lapụ dị moto lapụ papa ya dị moto so ọdọ friend so ọsụfe na aka iji ya were na arụ ahụ so ọzọ woziri gosi dịka onye nwe nwere moto bụrụ na-ejebe ebe dị gere ha ndị be ha laik ya ha onye na-agba fenza mgbe ahụ n'ịmanụ mgbe ọ pụtara ọfụrụ na mana onye ji ego ọ dị mma ọfụma at a time mgbe ọ chọzi ịnụ dị gere mgbe ndị ajọ ha dị interested na onye a na-eme ọfụma na ọ na-agba moto ọgọ agbakpọbala gị ọgọ ọ ga-adabago so mgbe ejezi ije kwunye ụgwọ isi ka ejedo onye mmanya eji ozu moto wee je dịka anyị n'obodo bụ akpọgo gwara dịka na anya kasịsị dị moto ọsị lepụsị ya dị moto adịka iwekwara ego eji wee kpọgo moto ahụ ọsị dị gere na mgbe ejezi na kebe a na-enezi anyị moto eji bịa ọbụna bọs ka anyị ji mụ enwekwuru moto nwe nwekwuru ụmụ ahụ so anyị ji bọs wee jezie maka gọf2 gọf3 na-ewusi ihe mgbe ahụ so mgbe anyị jeziri ebe afọ enebezi anya ma ga esise ndị be dị gel na moto nwere azent nwanne o nwee ihe skrachị ya ọchukwu zọrọ ya emewekwa ebere yatago letazi dị gel wee chọpụta na ọ bụghị ya nwe moto na-asị ka ọ tụrụ ya ifo na obi dị bụrụ mmadụ ejupụta asị ọ na-emezigọ igwu ga na azent wee dị mara ọbụrụ ọbụla moto so afọ na dị ya na-atụ asị maneja mechọrọ gasa wọk ọ ya agasa bikos ihe ọ bụla ebi udo ọ na-asị wita asị otu a ka ọ ga-agasakwa na asị so eziokwu na-adị mma ịma ya ọzọ ịkọwa ka ịla asọ ịkọwa ka ọra ịkọwa mkpa ebu iwu metin ọ ka mma na-eji ịnụ nwaanyị iwelu n'oge gwakwa nke nwaanyị nyekwa aka nra